nwaanyị bụ na alụ ụfọdụ ụmụ nwaanyị bụ alụ. In fact, nwere ndị ga-anọ n'ụwa ji ọkụ mmụọ. O nwere ndị ga-anọ n'ụwa ji ọkụ mmụọ. O nwere ife ọ ga-abụ inu isi agbasasịa ga like I cried for days. Akụkọ nchọrọ ịkọlụ na mmadụ wetara m ọfụrụ ya n'iru akwụkwọ. I don't usually tell story for n'iru akwụkwọ, but this one is very interesting and I want to know ma someone feel it to feel because I don't know. Oh, well, you go the story, but I needed to repeat this story. I needed to hear some of you if unu gekwa about this because for the story comment because I read comments after now I'll be able to know how people think, how they see things, whether I'm wrong or right, something like that. So this thing about this guy, the business guy, like on Azwafia, and don't mutasigu mark mana fanwe made yana fana Bobby. So Abu no jeba afia mbo for dog no 1 week, mbo for the 2 weeks. Munyi ane take care of every other thing I don't know. Also that this girl ane kubu me define na nyana fe bigo for so long. So ibagonu ane take care of mark everything was okay. The girl ne jebu onwe knows the girl is hard working. If I like sanyo me I like anya. So this guy we kwadi ije afia nke ikpeazụ chọrọ ije. When ne this girl ona agbali ne ọ na-eni enekete wejuba nwunye si akịdị fe na-eme this girl ọ sị na ọ sị na arụ adịrị ya. The guy wee kpọja wee jụbịa ọ sị na arụ adịrị ya. So the guy wee jụba nwunye si itreat gokwe nie ọ sị anya hapụ ya ka ọ na-akọ ya mmadụ ụda arụ na ya ọgọ ụdị ife afọ. This guy wee chime travel wee tinye aka na akpa wele 100k wee nye nwunye wee sị ya kpọrọ nwa jụ n'ọgwụ na arụ na ya dị iche na ọpụta gị na arụ. Eyotago wee gwasịa nwunye wee jebe na travel ka o si eme. Una mana this woman edoro nwa wee jụ n'ọgwụ. This guy wee jebe afia jesi wee nọ 1 week ka 2 weeks ka ọ nọsịa wee bata. O wee bụ na nwa agbali nego. O wee jụbazịa nwunye si ya ịkpụzikwa nwa jụ n'ọgwụ ngwa gị kpọli ya jee nye gị 100k. Ọ sị anya hapụ ife afọ na ọ na-pretend ga na o nwere ife na-eme osikwa nke ọpụọ nka. This guy wee tie maka na nwa esigo na mmadụ wee pụọ. This guy wee tie wee sị mba wee kpọlụ nwa wee gaba n'ọgwụ na-egbughị oge. Ụna ama ife melụnụ ife na-eme. That day obi wee jụ n'ọgwụ a na-enye treatment na-azụ ya ruo the next day this guy nwụrụ. Alele gbodo chai. This girl nwụrụ n'ụlọ ọgwụ maka gịnị ọ ya anaghị ewesiga ife niile. Now this guy wee na-ajụ wee na-asị ọ bụ dị abụla ozu nwa na ije bujelu ndị befa nyaluo ya agwafa na nwa ya gidela arụ nwụrụ ka ya agwafa na nwunye gburu nwa. Kedu ife ọdụ ụlọ ka this guy gwa ndị be nwa anụwa? Ọ bụ na ọ sị na nwunye gburu nwa ụnụ mana onye abụọ ganyala. Kedu ka ha ga-esi believe? Like kedu ka ha ga-esi believe? And o nwere ife na-ese ya na nwunye and the family mụtasịgo ụmụaka need to be taken care of. Kedu ife ị ga-agwafa na ya bala arụ nwụrụ ka ị ga-agwafa no nwunye gị gburu nwa? Like kedu na ya chai nwunye na-agatọsi anya na-agatọ ujosu nọ kpachasị aka gbuo nwa mmadụ na nkịtị na-abụ maka na ọ bụrụ nke gị. Onye mụta nke ọ na-atụ ya nke mmadụ abụrụ ga-anụ ọfịa nke mmadụ abụrụ gị ife. 9 months ibulu nke gị ka this woman bulu nwa ya maka na ọ bụ inyere gị aka. Ife na-ajụ ụfọdụ ụmụ nwaanyị na-emegbu nwa mmadụ bụ kedu ajọ ife bedị gị na ya na-abọ bimelụ gị na ọ bụ inyere gị aka. Na ọ bụ inyere gị aka ọ bụrụ ọdụrọ gị mma isi anya na ba. Ọ bụrụ ọdụrọ gị ma ịkpọnalị ya nne kama igbu nwa mmadụ. Ọ bụ na ọnwa gị na-aya arụ ị ga-asị na ọ na-epretend. Ọ bụ na ọnwa gị na-aya arụ ị ga-asị na ọ na-epretend. Ụfọdụ ga-eji ọkụ mmụọ n'ụwa. Chukwu mele gị ebele if there is something like that. Which ife akụziela anya I believe in ya.
nya ị kwesịrị ibu ụzọ bụrụ the first person a ga-atụnye n'ọkụ mmụọ. I'm telling you. Ịma na ị nwere reason iji wee gbuo nwa. Ịma na onye oshi ka gị wee nwee reason. Onye oshi bịalube gị maka ego gị. Inye gị ego mgbe afọ chọba ife ọ ga-eme gị ka ị wee nye ego, o nwere ike from there mkpọ ogbuo onye gị. Mana nke a bụ nọọ nwatakịrị na-asa ahụ gị. Oh God. Nwatakịrị na-asa ahụ gị, di gị fugolu na-asị gị kpọrọ ya jụụ na ọgwụ nyekwe gị ego. Kedu ife bụ your excuse? Nothing. Just to know. Nne nwaanyị ibe gị kwọchasịa aka tiela ọkụkọ akị maka aja afọ gị. Kwefọ gị. Ị bụrụ nwunye nwoke a mara m ebe ị nọ mana kwefọ gị ga-ata ikikere eze n'ụwa gị nya ụmandịla gị na mma. So ife alịrị ka ị ga na-efesi na ndụ ka. Ọkwefu pain ọbụla nwaanyị nwe nwa anọ nwa fesiri ị ga-efesi double. Nya ị ga na-asị oh God. Alịlị egbuo unu m. Alịlị egbuo unu m. Alịlị egbuo unu m. Kedu ife nwa amelọ gị? Kedu ife nwa amelọ gị? Ife na-ewute m is not like na ị ga-adọrọ. It's not like na ị nwere time. It's not like na ị marọ. It's not like what is this? What is this? Onye ọbụla na-emegbu nwa mmadụ ọkpọ. Ọkwa ị na-amụta nke gị? Ọkwa ị na-amụta nke gị? Ofu ụbọchị nwa ga-afụ iche no angel ga-need help. Ọmafọ onye ga-help ya. Maka gịnị? Maka ife iji nwa mmadụ eme. Ọ ife a na-akpata na ụfọdụ ga-ejebe obodo oyibo mafe elu ne. Ife a na-akpata na ụfọdụ nya o nwere ndị amụrụ n'ụwa just to punish their mother. Yes. Ị na-ene anya nwa anọgide tibulu n'etiti efife na-abụ nwere ife na-eme nothing. Ọ bụrụ ife imela nwa mmadụ. Gị nwara uzusili oke ịmụọ nwa amasịrị ife mma just to punish you for one or two imela nwa mmadụ. Ụwa anọ nwee fụrụ. O nwere ndị ahụ ka fazeelu ndị ọzọ mgbọ. O nwere ndị ahụ to teach others lesson. O nwere ndị ahụ just for them to be there. O nwere nwaanyị be anyị mụtala ofu nwa. The mystery behind this ka m enwere ike ịghọta. Ofu nwa ka nwaanyị a mụtara n'elu na nwa nwoke. Nwa jegide akwụkwọ gụsịa akwụkwọ. Gaba university gasịa. Get service gasịa nata. O wee bụrụ na ọ nwalụ one of the colleague or one of the students nwere mgbalụ ka just ka faje mgbalụ. O wee solufa wee jebe mgbalụ jesie mgbalụ apụta n'ụzọ moto mebie fa nọlụ na moto na-ezele anwụ. Trela onye alụlụ a na-asị na Dangote ka ọ gị na onye alụlụ a na nya ọbala na-esogari nwoke afọ ọbala ọwụfugo n'ụwa. Bịa wee kwụọ fa ncha niile ligirigi. Why this innocent boy? Kedu ife this guy mere? Gụgide akwụkwọ hapịa, keep him safe. Ọgụsị akwụkwọ jee university gas service nata ịfụ mami ya na papia ka o wee chọọ ife ọ ga-alụ ma ọ bụ na o nwetebe ọlụ ihe a wee mee. Oge ọbụla lote this guy na-ebe nsị na ụwa enwere isi o. Ụwa anụ nwere isi. Maka na o nwere ndị nwere ise, nwe ndị nwe 6, nwe ndị nwe 7, nwe ndị nwe 8, nwe ndị nwe 2, 3, 4, 5. Ọ bụla ofu nwa n'enu na ana. Ofu nwa ofu mkpụrụ akwụdo n'ọkụ. Ka trela onye alụlụ a na-afọrọ kwọpịa. This is life. And mamia is not like na mamia bụ ajọ mmadụ. It's not like na papia bụ ajọ mmadụ. Yeah, people wanted to question God. Ahụifugo, ife ihe nji wee sị gị na o nwere ndị amụrụ ka fa ghọọlụ ndị ọzọ mgbọ. O nwere ndị amụrụ to teach people one or two. O nwere ndị amụrụ to just for a lesson. That's why you gotta be fair mgbe ụfọdụ you don't question God because you don't know the reason, no matter why. But nke anyị ji bụrụ mmadụ mgbe ụfọdụ we keep on saying God why, God why, because we don't know. Uche Chukwu gbara mmadụ gharị. That's why ife ọbụla ị na-eme n'ụwa ikwụba aka gị ọtọ. Ikwụba aka gị ọtọ ọ ga-abụ nwa ife melụ gị. Ị mara ebe ị ga-akwụ. Ma ga-atagburu onwe gị n'ụta. I'm telling you. This woman mere ife ọkwa ọmụtasịgo nke ya. Isi kịta ife mee ụmụ ya o nwere ife di emere. O nwere ife di emere nwoke mmadụ kwụbara aka ya ọtọ. E wee bulu ụchụ wee bunye. Ụchụ wee bunye. Ọ na-achọ ka ọsọ ya ka o mebie afa that family. Maka na ọ bụ na this man kwu eziokwu
etu o ji ego, they might think na o ji egwu ọgwụ ego, na o ji eme nna na oji maka ndị be anyị si eme. Ma olu ebe afọ gwafa na nwunye, then ụmụ ya gbara ụmụ ya aka nne, na ụmụ ya enwezina nne just because of your act. Because na isi ka punish gị n'ife a ime, so many people will go with you. Yes. Just to gwa me, obulu gị kedu ife ị ga-eme. If you are this guy now, ibulu di nwaanyị a kedu ife ị ga-eme. Ọ ife ọ chọrọ ịma. Ike gwụrụ. Ndị be anyị, tii n'ọnụ n'okwu a. Daalụ ka ọ dị n'ụbọchị ọzọ.